aṅụrị ikpe obiọma na nlegharị anya n'ọmụọ dị na kansụl ahịa Melụm dịka igwe ha bụ Igwe Ọranụ Chidume lili Ofala 2022 ya n'ụzọ dara ụda. Kenechukwu Chukwudi jere ya bụ mmemme weweta akụkọ ị ga-anụ ugbu a. Ya bụ obi eze ọdịnala nke obodo Omor bụ ebe a nọ wee nabata ọtụtụ ndị mmadụ bụ ndị sitere n'ebe tere aka nakwa ebe dịrị nso n'oge ya bụ emume Ofala. Emere ọtụtụ mmemme na ya bụ obi ma nwee oke mkpu ọṅụ n'oge Igwe Chidume pụtara tinyekwara ndị ntorobịa bụ ndị kwụ ya n'azụ n'ozi ekele ya ka Igwe Chidume kọwara n'obodo Omor bụ obodo na-akọpụta nri ma kwuo na ọ bụkwa obodo nke nwere ọtụtụ omenala ma kwuo na ya bụ Ofala ga-enye aka n'iji fụ na omenala ha bụ nke kwudosiri ike ma bụrụkwa nke gosiri mba ụwa niile. Kọmishọna na-afụ maka ụmụ nwaanyị na steeti a Oriakụ Ifi Obinabụ bụ onye bịara ya bụ mmemme kọwara na omenala bara uru rinne ma na-egosipụta njirimara ndị mmadụ ma kelee ya bụ eze ọdịnala maka mbọ ya ọkachasị n'ebe ụmụ nwaanyị nakwa ụmụaka ụmụ nwaanyị nọ. N'ozi ekele ha ka Igwe Michael Idigo bụ eze ọdịnala nke Agbala nakwa Chief Lawrence Anikpe nke bụ otu enyi nke obodo ahụ sịrị na ọ bụ nnukwu ihe ọma na ndị obodo Omor na-emerube emume ya bụ Ofala, ebe Chief Anthony Chidume nwanne ya bụ Igwe Omor nakwa Chief Chukwuka Okonkwo otu enyi ya bụ obodo kpere ekpere ka Chineke nye ya bụ eze ọdịnala ogologo ndụ ka o wee na-achị na-aga. Ya bụ mmemme dọbatara okwupụta okwu nke ụlọ omeiwu na steeti a Right Honorable Uche Okafọ, eze ọdịnala nke Ọnịcha, Obi Nnemeka Achebe, nwunye aka chibugoro steeti a Oriakụ Ebelechukwu Obianọ nakwa kọmishọna fubugoro maka azụmahịa Maazị Uchenna Okafọ tinyekwara ndị ọzọ.